ọma ebulie ya elu si ejide ka o ji na-aga n'iru biko ka anyị gbakọ kịta wee kele Eze-Ana Eze-Ana ga-adị Eze-Ana Ugochi tubelu nwoke ọma na oraifite ị ga-adị ọdịnala bụ eziokwu ọdịnala bụ ụzọ ndụ ịma na o nwere olu na-eti mkpu na-asị ụmụ Igbo chigharịa ụmụ Igbo chigharịa kwa mbọsị ọ na-eti n'ụtụtụ n'abalị ọ nọ na nkụzi Eze-Ana Ugochi tubelu onye ọma na oraifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu Eze-Ana Ugochi tubelu onye ọma na-eje eme ọnụ ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu Eze-Ana Ugochi tubelu onye ọma na oraifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu Eze-Ana Ugochi tubelu onye ọma na-eje eme ọnụ ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu Eze-Ana ga-adị Ugochi tubelu ga-adị Ugochi tubelu tempụ ọ ya adị maka na eziokwu anwa jaja ndị oke eriga anyị fọnda mmadụ ndị oche ya fọnda mmadụ fọja sikala aka ghọrọ ụmụ Igbo si anyị rapụ nke anyị na nke faka mma buru Baịbụl bịa akwụkwọ akụkọ wepekwa chọọchị fa obodo ụka agaba mmanụ Ugochi tubelu ekweghị ekwe Eze-Ana si n'ọma mgbe ọdịnala ọmanwụ chacha oge ọbụla ọ na-eti ọ nọ na nkụzi Chukwu abịa ma gbaa gị ume ọdịnala ya dị ụtụtụ ọma na ụmụ ọdịnala Igbo abịakwa m n'oge awa nke eziokwu oge anyị ji awa eziokwu niile agba nke ọ bụ m nwa bụ Ogbuefi Eze-Ana Ugochi tubelu na-anọ n'isi ya a sị na ụbọchị taata bụ afọ ya fụtara anyị ihe ọma ma fọpụrụ anyị ihe ọjọọ a sị m onye echecha ihe ọjọọ ya eme anyị ya ma onwe a sị m onye si na anyị ga-adị mma na onye a ga-adị mma mana onye si na ya ma adị mma na onye a ma data mma ka ụwa ọyị m kwuru ise n'ụbọchị taata n'oge awa nke eziokwu isiokwu anyị bụ ihe niile ị kwesịrị ịma gbasara prayer bụ igo-ofo and how prayer works. N'ihe niile ị kwesịrị ịma gbasara afa dị iche iche eji ekwubi okwu na how they work. Message taa ama eto ogologo nnukwu ige ntị mana ị ga-amụta something very unique today. I can assure you. Maka ndị ọ bụ taata bụ izi ha na-afụ m afọ mbụ Ogbuefi Eze-Ana Ugochi tubelu oraifite afọ echichi m dị ya nwa afọ ọzọ m abụ m onye isi nchụaja na Ugochi tubelu ọdịnala tempụl anyị na-agba afa miri emi lụkwazi ọrụ mmụọ dị iche iche abụkwazị m onye isi nchụaja na Ugochi tubelu ọdịnala restoration prayer ministry bụrụkwazi onye mgbasa ozi ọdịnala Igbo. You can call me an ọdịnala evangelist. I will answer. My mission is to help people live better life. Ihe nji apụta abịa akụwara ndị mmadụ gbasara ọdịnala bụ na achọrọ m ka ịghọta how things work ka ị wee bụrụ a better human being. Maka onye amana ebe esi wee nye ozu nwere ike ọchị ịbụ episode obido ịghọtara ya na ọya ka nji bịa n'ụbọchị taa gee ntị ma gee ntị nke ọma ihe nwere ike ime imetụ aka na shia bọtịn ka ikwu gị na ibe gị na ndị enyi gị nwee ike nụ from the horse's mouth. Then
nke a bụ ihe kwesịrị ịma. Ọkwa dị mkpa, echefuna na aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa bụ ọnwa April, nke ọnwa Mee. Anyị emesigo nke April, mana ọ bụrụ na ị chọrọ isonye na nke ọnwa Mee, ịchatịa m. Ndị na-esonye bụ na anya bụ aja amadugo ka anya bụ aja si aga. Aja mbuli elu, aja a na-achụ n'igwe, a ga-esigoro na ya wee bunye ọtụtụ ndị mmadụ elu, maka na ike dị na ekpere ma ọ bụ ọfọ ma ọ bụ ritual a na-emekọ in group. Ọ bụrụ na ị chọrọ ịma the importance of it, jee na ma YouTube channel, ị ga-afụ ụbọchị nkọwara uru ọbara bụ ịchụkọ aja ọnụ dịka ụmụnne as one family. Then ya amata nke a. Ọ bụrụ na ị chọrọ iso na ya bụ aja maka gị gbabụ onye ọfụ, ihe ị ga-eme bụ ịfọwọdụ ọrụ anyị ya through prayer request. Email donation token to the account number. Mana ị achat m na WhatsApp ka m gwazie other details I need from you. My WhatsApp number bụ 08057837672. I repeat, 08057837672. Ka bụ ihe ga-ama. Ọkwa ọzọ dị mkpa, echefuna na evangelization anyị na-agbasa n'ozi ọdịnala Igbo, na anyị na-agbasa ya na nsọtụ niile. It will interest you to know na Ugochi na temple nwekwuru movie channel ebe ị ga na-eji watch movie, ezigbo movie. Ị ga-amụta ihe for your spiritual growth, and they are all true life stories. Those movies were sponsored by the temple Ugochi movie productions. So ebe a ka ị ga na-watch our movies. You will no longer watch our movies in this channel, because this channel for evangelization and the updates. Now, ije na ya bụ YouTube channel, you watch all our movies. Ọ bụrụ na ị bụ onye ọfọ ma ọ bụ na ngwurube nna gị bụ ngwuru ebe mebiri ihe ọdịnala wee na-enye gị nsogbu, gaa watch that movie. Must watch. Ọ bụrụkwana na ya family ebe emegoro ihe abominable act o wee na-enye nsogbu, jee watch ya na movie. Ị ga-afụ movie akpọrọ The Abomination Nemesis. Ije watch ya. Maka gị nwa bụ onye na-amanye elu, nwa ọ chọrọ ịma ihe gbasara ajọ ọgwụ niile ma ọ bụ oke ite, ijekwa na movie channel anyị ya watch The Consequence of Oke Ite. Ịghọtara ya? Then anyị nwekwuru Anger of the Gods. Yes, iwu ụmụ mmụọ. Jee na YouTube channel anyị ga-watch ya, The Anger of the Gods, and so on and so forth. Ọ bụrụ na ị na-arụ na television station cable like DSTV or GoTV, Iroko TV, and rest of them, mana ị chọrọ ka ị na-show our movies on your channel, chat me on WhatsApp also. Yes, my mission is to make sure that na nkọwa gbasara ọdịnala na ọgbasa na nsọ niile. Ka m kwụsị ebe a, ka anyị gaba n'iru. Dekwu na lecture ama eto ogologo, just gee ntị ya mụta something. Nkụzi anyị ji bịa tata bụ ihe gbasara ekpere ma ọ bụ ịga ọfọ. Akọwagoro ngịda ịga ọfọ na ikpe ekpere bụ the same thing. Yes, then maka na ịga ọfọ na ikpe ekpere, ịga ọfọ nwere 4 cardinal points, ikpe ekpere nwere 4 cardinal points, they are the same. Then ihe ọzọ nchọrọ ịkọwara gị bụ how prayer works. Nke bụ isiokwu obodo nwere ndị na-eme argument n'ụdị dị iche iche, na-edefend ihe dị iche iche, mana dịka onye mgbasa ozi ọdịnala Igbo ha ghọtara how things work, I'm here to open your eyes. Ọ nwere ụmụnne anyị ndị na-eje ụka ọbịa, ndị mkpọrọ ndị eriri eri. Ihe njikwa ha ndị eriri eri abụrụ ihe ọzọ bụ na ụfọdụ n'ime ha abalansịrị ya. As far as I'm concerned, you belong to Ogbuefi. It's like it's a freedom of association. You are free to join any association or you decide that they join, so that more will be seen when the guy will be fitting burial. I understand. Mana ehe jipa onye eriri eri bụ na neji because of nyabo
association nọ na ya bụ ụka ọbịa wee bịa na-eme ụtọ nọ na ngwurube nna gị, onye kpọọ ọbụ ya kpọkọrọ agbata obi were kpaa ahịhịa. Ihe nji akpọghị onye riri eri bụ na ị na-akpọtọ ndị nna nna gị, ị dị not recognize ike dị na ngwurube nna gị, ị dị not recognize the power with your ancestors, maka na ị mara na ike dị n'okwu ọnụ, ị mara na ihe ị na-achọ na Sokoto dị na Sokoto. Onye ka m ji akpọghị onye riri eri. Ị ghọtara ya? I show love to every religion. I don't discriminate. Yes. Even till tomorrow, last year, mgbe ndị ụka ọbịa ebe ha wuru school. Yes, mgbe ọbụla ha na-eme graduation, ha na-eweta m invitation, ha na-eje. Fada o gwuru ndị na-agụkwụ na ya bụ school, our foundation offer free education. You understand? Anyị nwere ha na primaries, anyị nwere ndị na free education anyị na secondary. That I understand. Mana ndị niile from different religion. So I don't discriminate. You understand? So mana ihe na-achịkọwa bụ ebe mmụọ na onwe m na-aji kpọọ onye riri eri bụ mgbe ị bịalụ na-celebrate ancestors ndị ọzọ wee na-akwụ na ancestors nke gị bụ demonize ha, na ha bụ ndị eriri eri, na ha bụ ndị ajụrụ ajụ, na ha bụ ịhụ. Ọ mgbe ị bịa je na-akwata obi nna gị, mgbe ị recognize your ancestors, mana ị na-celebrate aja na Jerusalem. Ebe a ka anyị sị gị mba na ịghọtara ihe ị na-eme, maka na ihe esi na nke onye akarịa. Ịghọtara ya? Na nkụ dị na mba na-egere mba nni because you start from their root. Onye maka njiwe maka na I was there before. Yes. O nwere mgbe eriri m eri. Ọfọbe nna amara m ebe ọ dị, etufuo ya etufuo, and I don't even bloody care. Ịghọtara ya? Chefuzie na that staff of authority is the symbol of prayer. Onye ka m bịara ịkọwata, mana ihe m chọrọ ịkọwala gị bụ na ihe ọ bụla ị na-ekpere, as long as you show love to humanity, as long as you show love and respect to other people's opinion, I'm with you. As long as you develop the sanctity and sacredness of human life, mụ na gị. Mana ị bụrụ ya na onye na-emetọ that 10 commandments Chukwu Okike nyere ihe niile ekere eke n'ụwa, irrespective of any religion ị nọ na ya. Onwe religion si gbuwe mmadụ, kama nọ extremist na ndị bụ ndị rascals, bụ ndị na-eje na fight na-egbu mmadụ because of mkpere ya. Ọ dịghị ka ha force ndị ọzọ, ma ọ bụ ndị ga na-eje na-abụọ na other religious book. It's not necessary. You can't see Ogbuefi in such belittling myself. It's not necessary. Because there is an atom of truth in every religion. Mana ihe na-achịkwala gị bụ ịpụtara na-asị na onye ọbụla akpọrọ n'aha Jizọs, nọ n'aha Jizọs bụ karịcha ebe a ka disagree with you. Ịghọtara ya? Ị bịara na-eme na nke gị bụ the highest, na nke ndị ọzọ abụrụ ya. No. Maka na ihe a ka eji wee gbuo one woman na Kubu Abuja, mgbe na Abuja. How can you be going to some areas nwere ike ọ bụrụ ebe ndị religion ndị ọzọ dominate more? Ije ebe a na-agwa ha nọọsụ n'aha Jizọs na ha na-eme mmegheri, that they will go to hell. Nọọsụ na nzọpụta abụsọ n'aha Jizọs. They are looking for trouble. And ihe ọbụla ikotara iwere isi uburu. Ịghọtara ya? Chukwu Okike na-aza onye ọbụla nọ n'ụwa ekpere. Onye ọbụla nọ n'ụwa Chukwu Okike na-aza ya ekpere. As long as onye anwa yolo follow normal process of ihe o kwesịrị ime. Ịghọtara ya? As long as onye follow normal process ihe o kwesịrị ime, the prayers can be answered. Onye ka na-achịkọwa. The person's prayers can be answered. So ihe na-achịkọwala gị bụ na n'ihe ya aghọta bụ na Chukwu Okike na-aza obere niile na ayọ niile ayọ. Chukwu Okike na-aza ya. Ihe ahụ ị na-agụta bụ testimony na okpukpere gị as onye ụka ọbịa n'aha Jizọs. I can tell you
na ndị na-ayọkwa n'aha Buddha na-enyekwa the same testimony. Onye na-ayọ n'aha Muhammad ọ na-enye the same testimony. Onye na-ayọ n'aha Krishna ọ na-enye the same testimony. Onye na-ayọ n'aha Emmanuel na-enye the same testimony. Onye na-ayọ n'aha Chukwu Okike na-enye the same testimony. Onye na-ayọ n'aha mmụọ dị iche iche na-enye the same testimony. Maka na ọ bụrụ ihe ị na-eche abụrụ etu mmụọ si eche. The gods are wise. Let me explain how this thing works. Maka ofu onye jụrụ m kedu ihe batara na okpukpere niile enwecha testimonies na okpukpere niile in respect of nke onye believe akụwa nọ ka ọ si alụ ọrụ. Okwu ikwuru n'ọnụ a sị na out of the abundance of the heart the mouth speaks. So okwu ikwuru n'ọnụ na take on forms. Echiche ichere n'obi they take on forms. Agwa ịkpara akpa they take on forms. Ịghọtara ya? Now onye agbata Jizọs ndị okwu ọbịa ji gwa ha na-asụrụ na akwa n'iko mana eme agwa unu na onye ọbụla ndere nwaanyị anya ka agụụ ịkwa iko wee gụọ ya a lustful way to arouse yourself to have sexual urge. Also na-ekwago ori ikore, they have committed fornication. So ọ bụrụ sọ mgbe ị mere physical na ya thought count. You got how things work. So in any way your action, your thought or your deed create forms is petitioning. You got ya? Is petitioning. So mgbe ihe arịrị mere gị ma ọ bụ ihe emere ime gị na-ebe arịrị enwere ike ikwuru okwu mana obi agbawa na m. O nwere ike ị na-ekwusa ọsọ na obi agbawa na m na obi agbawa na m kedu ka nke a ga-esi mee. So that thing anyị na-ekwu mmụọ Chukwu nọ n'ime gị na-asụ ude. Mgbe anyị na-asụ ude ahụ mmụọ Chukwu nọ n'ime gị amarugo etu o si dịrị gị. Ọ marugo where to take your prayers to. Maka na onye nwa bụ the closest being. Every human being with that spirit spark in him. That spirit spark ordinary body achọ onye ụwa mmadụ. Mana o nwere ndị body guided angel ndị ụka. When ndị other religions ndị body ya spiritual helper. Ụfọdụ kpọọ ya spiritual guide. It doesn't matter anya name ma body mana ihe ọ bụ no that mmụọ nwa nọ closer to you body, the connecting point between your body and the other spiritual realm. Onye abụ onye ma ebe anyị ọ ya channel ya request. Ịghọtara ya? So mgbe ọ bụ onye nọ na mwute ma ọ bụ mgbe ị nọ n'oke ọṅụ. Mgbe ị nọ n'oke ọṅụ mmụọ gị na-awụnye enu. Joy trigger positive vibrations. When you are sad, you trigger other vibrations. However, in the negative. Mana mgbe ahụ ị nọgoro n'ihe mgbu ekpere ọ bụla ikpere mgbe ị nọ n'ihe mgbu ọ na-emeghe ụzọ the same way ekpere ikpere mgbe ị nọ n'ihe ọṅụ. Maka na Jabez megidere otu mgbe ọ nọ n'ihe mgbu wee na-ebe akwa site osi gbanwere ya ọnọdụ a n'ihe niile gbasara ya wụ pain a grantry ekpere okpere. It doesn't matter the name or use na ọ bụrụ n'aha Jizọs mana adụrụ ekpere ya. Ọ gwara mgbe mmadụ ya nọ n'oke ọṅụ tie mkpu n'oke ọṅụ kene ekene enyekwu ya more blessing. It doesn't matter name ọ gwara. Ihe na convert that our feelings is mmụọ nọ n'ime anyị. So don't stop looking down on other people. Ihe a na-akpọ ihe mmadụ na-akpọ abụrụ onye nwa ihe dị mkpa. The reason bụ na ihe ndị mmadụ na-akpọ depend on their spiritual level at that particular time. We human beings, we have a spiritual cadre. O nwere ndị kadụ na kindergarten, when nọ na primary, when nọ na secondary, when nọ na university, mahadum. So onye nọ na spiritual level ya, ọ na ka nwatakịrị amụrụ ọfụ. Ihe nji ala ike ịma atụ na nkụzi m bụ ichefu ihe nkwudo taatụ mmadụ. Nwatakịrị nọ na amụtara ọfụ, ọ pụta o nwere ike na-akpọ mommy is not really English. Ọ ihe nwatakịrị je na addition agba nọ ihe nwatakịrị na-amụ okwu na-akpọ nne ya. But mom or mother is better English. Mommy
isi nwatakịrị na-amụ okwu na-akpọ nne ya, mana weda bụ ọkpọrọ mọmi ma ọ kpọrọ whatever, nne ya onye na-enete ya anya amadugo ihe o bu n'obi. So mgbe ị bịara na-akpọ afa onye abụrụ Chukwu, i were n'Chukwu gị based on your own understanding. Mmụọ ma na onye ihe na-akpọ Chukwu na ọ bụrụ onye abụ Chukwu nwere ikere ike niile, mana based on your understanding na level ị nọ na ya na onye abụ Chukwu nke ịfụnanya, maka na mmụọ ya anụ ayịya ịyọ ma mere ihe ịyọ. Ọnụ ka nwatakịrị nwe nwatakịrị ya asị ya kụrụ onye kacha nwe ike niile, o nwere ike sị na ọda dị ihe. Yes, ma ọrụ uche nke ya ọda dị ihe bụ the strongest man on earth. Ịghọtara ya at level ya. So o nwere ndị believe na-ayọ n'aha Emmanuel, do you know? Yes, o nwere ike ọ bụrụ Emmanuel nke ma nwee ike ọ bụrụ Emmanuel nke maghị. Nwee ndị na-ayọ n'aha Chukwu Okike, anyị wụ ndị ọdụ. Nwee ndị na-ayọ n'aha Jizọs, nwee ndị na-ayọ n'aha Buddha, nwee ndị na-ayọ n'aha Krishna, nwee ndị na-ayọ n'aha other bringers of messages. There are many all over the globe. Every religion will be bringer of that message. Now, o nwere ndị na-ayọ n'afa ndị a niile, mana na ha na-ayọ n'aha ndị a niile, that all deceiving their miracles. So a na-aza ha niile ekpere. Whatever ị ga-asị na ọ bụ nya na-eme na okpukpere gị nọ, I can tell you na nkwa ndị n'okpukpere ọzọ ọ na-emere. Datịrị na-akpọ miracle, ana m achọ ịgwa na ọ na-emere ma ndị nọ n'okpukpere dị iche iche, ma ndị na-efe anyanwụ, nwa ndị na-efe anyanwụ, nwee ndị na-efe ọnwa, nwee ndị na-efe okwute rock, ịmara okpukpere dị iche iche, nwegwo ndị na-ayọ n'afa mmụọ dị iche iche, other bringers of the messages, abụrụ God Almighty. Mana a na-asa ha ekpere. You know why? Na onye awa na-ayọ na based on level ya, and mmụọ nọ n'ime amadugo ihe onye anwa bụ n'obi eto sedere ya, na ọ bụ ihe na-etu a ka ọ na-achọ ọrị, mana n'uto level ya na o nwere ike pronounce ya well ma ọ dị kpọọ the right name. However, Chukwu karịrị mmadụ, Chukwu dị obi, your prayer will still be granted. Because ọ bụrụ etu mmadụ si eche ka mmụọ si eche. Mmadụ na-eme attach, emphasizing on sound, okwu ekwuru ekwu, mana mmụọ na-enyecha obi mmadụ. Ka mmakwara gị atụ, ndị ma nkụzi mmadụ na-ala ka ihe ọmụmatụ, ihe nji amatụ bụ ka o wee doo anya ọfụma. Example, n'ịbụ nne na-eneta nwatakịrị mụrụ anya, yes, those kids or infants, those ụmụ obere nwa amụrụ ọfụ, emepụta nwa ọfụ wee na-ebe akwa. Gịnị nwere ike ime ka nwa ọfụ na-ebe akwa? O nwere ike ọ bụrụ hit na-eme, o nwere ike ọ bụrụ na agụụ na-agụ ya, o nwere ike ọ bụrụ na afọ na-arụ ya, o nwere ike ọ bụrụ na ọ dị feel comfortable. Nwatakịrị a na-ebe akwa. Ibe akwa ọ na-ebe bụ does not really ikwu ihe bụ ihe mkpa ya. Ọ dị ekwu na agụụ na-agụ m ma ọ na afọ na-alụ m. Even ọ nara address ya well to the real person ga-enyere ya aka. Ọ dị address dị mommy ma ọ even daddy who onye nwere ike inyere ya aka. No, mana ọ nọ na-akpọ ihe ọbụla, o nwere ike na-akpọ waa ma ọ bụ nga ihe ọbụla ọ na-ebe na-akwa does not count. Ihe dị mkpa bụ na o raise-go alarm for help. So any person ọbụla bụ the closest helper, caretaker of that particular child at that particular level, once the person nụrụ akpụ akwa nya nwatakịrị, the person will run towards that child ka ọ mara ihe mere o ji a cry for help. O jere icheki ihe ọ na-akpọ nga ma ọwa ọ bụrụ onye nwara dị mkpa. Ihe ọ dị mkpa bụ na o raise-go voice na all is not well with that small child, with him or her. So onye ọbụla na-eteki charge ya abịazie sị kedu ihe bụ problem nwa. O nwere ike ọ bụrụ na nke ọ ya try eto nwere ike ịfụ na o provide ihe ọ na-achọ ka o mechie ọnụ. Etu a ka ọ dị ya spiritual guide who happens to be your caretaker.
nyenwa ka ọ bụ ọrụ ya mgbe ọ bụ na ị nọ na mwute ị na-ebe arịrị na-akpọzi whoever name whichever name ị na-akpọ based on ya nghọta gị ọ bụrụ nke ahụ ka ọ na-echeki ọ bụrụ afọ ị na-akpọ ka ọ na-echeki ihe ụmụ awụ na ị na-atụ arịrị na-ebe akwa na ọnọdụ gị dị njọ n'iriri help onye nwa agbadugo ka ọ ya esi megịrị bụrụzie dat arịrị ahụ ị na-atụ bujie Angelu nke Chukwu ndị ọ bụ ọrụ ha ịgrant ya megịrị ya wish example ọ bụrụ na ọ nwere ka ihe si wee dịrị gị ị na-akpọku onye isi ala ma ọ dị na-akpọku ya gọvanọ then ịgbago na enwere protocols of government enwere ike edunyezi ya another person ya jes mara ihe onye a na-etiri mkpu o nwere ike onye na-agba abụrụ onye ma onye ya solve that ya problem mana the how protocols in the government is a ga-enwe onye a ga-asị ngwa jee na ihe onye a na-etikwa anụ mkpu n'ọghọ ọrụ ka ọ bụ ide mara ihe ọ na-etiri mkpu ka a solve ya problem so you got that? So stop fighting your brothers, your sisters. No, na akpọ Jesus, ma no na akpọ Emmanuel, ma no na akpọ Buddha, ma no na akpọ Hindu. Those things doesn't count. My problem with other people is that don't desecrate your root. Ichena na obere gị anwa inweta na mba ọzọ karịrị nke dị be nna gị. Recognize them. Even if you are not interested in able to follow the path of the path of your forefathers, which is better for you, because you know why? Is in line with your roots, or the homogeneous to your roots. So it favor you better than EJ create another route that you will not have favors and the forefathers along the road that will be guiding you. Mana ihe jisi gị so n'ụzọ ọdịnala nke ndị ọbụla soro n'ụzọ ọdịnala nke ha. You understand? Then ndị ọbụla soro n'ụzọ ọdịnala nke ha. Why I ask you to follow the ways of your forefathers? Because following the spiritual path of your forefathers, you will meet your ancestors on the road, and all of them will be of help to you. Mana following another white man's path, in on a lonely road, you will not meet your forefathers along the road. In a garrison, you can figure him with help. But if you follow that roads that have been in existence thousands of years, and that road does not support evil, follow that path, you will meet helpers who happens to be your bloodlines, relative from mother side and father side. They will be of help to you, so it will be easier for you. No Israel. They don't joke with their ancestors. Hagar say, I am Abraham. They are overproud themselves. They have a descendant of Abraham. Then, but I go on, instead of you to be proud of descendant of whoever you are sent the surname, you are ashamed. You know, so now we have to know Igbo, Mba, Natamano. Yes, in Ankonia career. I am. As long as you go and start disturbing other religions group. Ma usually when you give a microphone, you need to stop and they believe in another thing. Allow them. Because many years ago, a my brother get returned to your roots. Like me, many years ago, I used to disturb other people. So I'm going to return to my root now. So allow them. When time comes, then they will know. You know, that they have water. Yanka akwala gị bụ na kama na o nwere ọ bụrụ na ọdịnala Igbo why you say n'ọdịnala Igbo wu better. E nwere other bet example na eto nọ na Anambra State now. I can travel to Lagos. There were many ways you travel to Lagos. Somebody can travel to Lagos with keke napep, you know. The only can one year 1 week, but not you. Ọgbata ozu ike. Mmadụ nwekwara ike ije kwuwuti ọkada dị ndụ o nwere ike iwe 2 weeks. Mmadụ nwekwara ike ije wuti n'ije wuti 911 ma ọ bụ trailer. Mmadụ nwekwara ike ije wuti private car. Mmadụ nwekwara ike ije wuti flight under 45 minutes here in Lagos. So e nwere the shortest way. Ịghọtara ya? Ihe na aje ji agwa gị soro ya route bụ na isoro ya route, you follow the shortest way. Ịghọtara ya? Because your forefathers have paid the price. Your forefathers have already smoothed the road for you.
when they are working on the path of your root, your forefathers will be removing all the ogun or krika. The sinners again, it will be smoother for you. Madam, we they follow us also. After all, every religion respect the 10 commandments. Let them be with you. Let's live as brotherly love. Live by example. The way you live your life, the way you show love to others. Understand? People will nominate you. You know what I mean? Can't worry on mad. If you're in nobody, people are watching you. You know what I mean? People are watching you. So, can't you say that? On why do you want to kusia? More kusia kusigurbo. More we hold on a bogo to run. More than an igbo. More than nature, our family name. Send the other message in our WhatsApp. 080 578 37672. I repeat 0805 78 37672. On your match, I hear you to Toma. Ekadam ndiri na so na no ga wa nke esiokwu. Na ha chukwu okike nke pụrụ ime ihe niile ekwubie m okwu ngosi n'isi unu niile ma nwoke ma nwaanyị. Ebe ọ mụ na ị nọ ka amara nke chukwu okike nke pụrụ ime ihe niile nọnyere unu. Ke onye ọbụla ihe ọma niile unu tinyere aka unu bụ n'obi ka ha niile bịa na mmezu. Agbọgọ m ndị anjelu nke chukwu ndị na-eri oke n'afọ ndị na-agagharị na-eme mma n'ụbọchị taa ka ha nọnyere unu ma gozie unu. Onye ọbụla sịrị na tuome unu na ọ karịrị unu. Asị m ndị anjelu nke chukwu mebe onye anwa maọbụ ndị anwa na ọka ha karịrị ha. Asị m na ọmaka ya emere anyị n'aha chukwu okike nke pụrụ ime ihe niile nke niile si n'aka ya bịa. Ya gazie. Ndị na-eche vidiyo metụ aka na share button. Ọ dịkwa echi n'oge awa nke eziokwu. Ya gazie nnọọ.